1960 Nigeria nwere independence. 1960 Nigeria nwere independence. Chiwa onwe unu ka anyị chiwa onwe anyị o. Azikiwe, Nnamdi Ọkpara, jisie obi ike, ụmụ Igbo nwe mmeri. 1960 ewo Igbo ndị ọma, egwu a ka m bịa nabata unu n'oge aṅụrị nke ụbọchị taa, bụkwa nke pụrụ iche. Ile anya n'ụbọchị taa, ihu n'oge aṅụrị nke taa gịnị pụrụ iche, maka na ịgata n'isi leruo m anya, ihu na ọ pụrụ iche n'eziokwu. N'ihi gịnị? Anyị nọ n'ọnwa Ọktoba, anyị nọ n'ọnwa Indipenda. Ala anyị bụ Naijiria eme n'afọ 59 kemgbe ha nwere onwe ha site n'aka ndị ọcha. Anyị abụzi ohu ọzọ. N'oge gara aga ka anyị bụburu ohu ndị ọcha, mana kemgbe 1960 anyị nweziri onwe anyị, enweghị ihe dịka nnwere onwe. Anyị abụghịzi gịnị ohu ọzọ. Ndị isi mbido telivishọn na-agọrọ ndị ala anyị niile ọfọ Indipenda ọma. Unu lee anya afọ 59 onye a mụrụ ya na Naijiria n'afọ 1960, unu lee ya anya na unu ga-ahụ na gịnị ọlụgo nwaanyị, ụmụ ya etosigo. Naijiria abụkwa obere gịnị, ọbụkwa obere nwa. Naijiria abụzi ụmụazị, Naijiria etolo. Naijiria akatogo ahụ. Ilewe anya hụ na Naijiria emere gịnị, ọ banyewego n'okenye, maka na onye dị afọ 59 abụzi nwatakịrị ọzọ. Mana ile anya ka ihe na-aga n'ụbọchị taa, ọ dịzie ka ndị ala anyị obi na-enweghị iwe, obi na-afụ ha ụfụ na gịnị, na kemgbe Naijiria nwere onwe ha na-enweghị ihe bara uru na-aga nke ọma. Mana chetakwanụ na enwe gịnị, enweghị ihe karịrị nnwere onwe. Naijiria enwenere onwe ha kemgbe emere gị, kemgbe eterela aka. Mana ihe ga-adị mma, n'ihi gịnị? Ekpere anyị bụ na ihe ga-adị mma. Ana m anabata unu n'oge aṅụrị nke ụbọchị taa, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn Campus Gist. Bụ ya ka m jiri bịa n'ụbọchị taa. Anaghị m agba aka abịa, ana m agba aka abịa. Campus Gist ka o si agagasị na mahadum. Ụmụ akụkọ ndị ahụ na-agagasị na mahadum bụkwa nke mgbe ụfọdụ ma etinyeghị ọnụ, ọ dịka gịnị eleghara ya anya. N'ụbọchị taa enwere isiokwu gbara ọkpụrụkpụ m chọrọ ilenye anya na ya. Kedu ya bụ isiokwu? Rag Day. Rag Day nke ụmụ akwụkwọ mahadum na-eme. Kedu mgbe o bidoro? Kedu uru ọ na-abara ụmụ akwụkwọ? Kedu uru ụmụ akwụkwọ na-esite na Rag Day enweta? Kedu kwa ọtụtụ ihe ọjọọ ha jizi Rag Day eme? Igbo ndị ọma, anyị alọghachila azụ n'obere ezumike ahụ anyị gara. Ọ ka bụkwa oge aṅụrị Campus Gist ka o si agagasị na mahadum, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Nketa pụrụ iche maka gịnị? Anyị abanyego n'ọnwa Ọktoba, ọnwa Indipenda, ọnwa ala anyị nwere onwe ha site n'aka ndị ọcha. Naijiria dịzi afọ 59. Oge aṅụrị nke ụbọchị taa ga-adị iche. Campus Gist nke ụbọchị taa ga-adị iche. Ka o si agagasị na mahadum nke ụbọchị taa ga-adị iche. Maka gịnị? Anyị nwere ọṅụ dị ebe niile. N'ihi gịnị? Ala anyị bụ Naijiria nwere onwe ha afọ 59 gara aga, bụkwa nke ndị ala anyị niile na-eme ncheta ya. Isiokwu nji bịa n'ụbọchị taa bụ gịnị? Rag Day. Rag Day. Kedu uru ọ bara ụmụ akwụkwọ? Ọ bụ ya bụ isiokwu m ji bịa n'ụbọchị taa. Kedu kwa ọtụtụ ọghọm, nsogbu, ihe ọjọọ dị iche iche ụmụ akwụkwọ jizi Rag Day eme? Tupu m ebido, gịnị bụ the Rag Day a na-ekwu okwu? Kedu mgbe o bidoro? Dịka anyị siri mee nchọcha anyị mere gosiri na Rag Day bidoro na mba South Africa. Mba South Africa. Ama na unu hakwala ihe ọbụla gbasara South Africa na unu echeta ihe ha mere ndị ala anyị n'obodo ha. Mana nke a bụ gịnị? Rag Day bidoro na Pretoria na South Africa n'afọ 1925 ka Rag Day bidoro. Ụmụ akwụkwọ n'oge ahụ ji ya na-eme gịnị? Na-agagharị, yiri ka ndị ara, were na-agagharị na-achọta ego ha ga-eji were nyere ndị na-enwe ka ọha ha aka. Ebe aha ka Rag Day bidoro n'afọ 1925 na Pretoria nke dị na mba South Africa. Kedu bụ Rag Day nke ọma? Ilenye anya ị ga-ahụ na Rag Day n'ala anyị bụ Naijiria bụ oge ụmụ akwụkwọ ji eyiri akwa dịrị ka ndị ara, dịrị ka ndị ihe na-emetụ n'isi. Ịhụcha akwa ha yi, ihu ha mgbe ụfọ ị nwere ike ma ịma na ọ Rag Day ka a na-eme, ị na-ajụsi kedụkwanị ka ara siri gbaa nwa okorobịa aka ụkwa n'obere nwa o? Kedụkwanị ka ara siri gbaa nwa agbọghọbịa aka ụkwa n'obere nwa? Ịma na ọ bụ Rag Day ka ha na-eme. Ha na-ejikwacha ka ndị ara. Ihu akwa ha yi n'ahụ ọ dịcha mkpakara. Ihu ha ewere ihe dị iche iche, unyi dị iche iche tee ya iji mee gịnị? Ka ha dị ka ndị ara. Ihu ha ewe na-agagharị n'ụzọ na-achọ gịnị? Enyemaka. Akwụsị gị, enye gị mgbomgbo ha ji maọbụ iko ha ji, si gị nne maọbụ nna, biko nyere m aka, tinyere m ihe ebe a. Bụkwa nke ọ na-eji eme gịnị?
enyere onwe ya aka. Mgbe ụfọdụ gị gaa n'ebe dị iche iche n'ala anyị na ọtụtụ mahadum lana anyị n'ụbọchị taa ha na-eme ya ọ dị ka mmiri. Ọtụtụ mahadum nọ n'ala anyị na-eme ya maka na ụmụ akwụkwọ na-eji ya eme ọtụtụ ihe bara uru dị iche iche. Ha na-eji eme gịnị? Ezisa ozi dị mkpa iji mee gịnị? Ka ndị mmadụ nyere ha aka, ọkachasị ndị na-enwe ka ọha ha. Mgbe ụfọdụ ha na-eji eme gịnị? Azụrụ akwụkwọ eme otu ihe maọbụ nke ọzọ. Ọ bụ ya bụ gịnị? Rag Day. Mgbe ụfọdụ gị hụ ha anaghị n'ụzọ iche na ihe ha na-eme ha n'isi. Mba, enweghị ihe na-eme ha n'isi. Ha bụ ụmụ akwụkwọ ndị chọrọ gịnị? Ndị na-agagharị na-achọ enyemaka. Mana gịnị? Mgbe ụfọdụ ha na-eme ihe ahụ iji mee gịnị? Iji were nweta ọṅụ, iji were gbasa ozi. Ndị ụfọdụ ndị bekee si no for fun. Ha na-eji eme gịnị? No for fun. Kedu ọtụtụ uru Rag Day na-abara ụmụ akwụkwọ? Kedu ihe ụmụ akwụkwọ ji Rag Day egosi? Kedu ka mmadụ ga-eji nọgide otu ụbọchị jikere n'oke onye ara? Ihu ya iche na gịnị? Ara gbabara ya ọhụrụ. Ihe ya ị na-asị kedu ihe mere? Kedụkwanị ka ara siri gbaa nwa nwokorobịa maọbụ nwa agbọghọbịa? Ịma na ọ bụ gịnị? Rag Day ka ha na-eme. Ọkachasị ụmụ agadi nwaanyị ndị nke na-enwe ihe aghọtacha gbasara Rag Day. Otu ụbọchị ka m na-aga n'ụzọ m hụ otu agadi nwaanyị, ọ hụchakwa nnọọ ụmụ akwụkwọ ndị na-eme Rag Day. Otu nwoke na otu nwaanyị na-agaje n'ụzọ, nwa agbọghọbịa nwa akwụkwọ nke nwoke na nke nwaanyị gaje n'ụzọ ndị na-eme Rag Day. Nwa agbọghọbịa agadi nwaanyị a nọrọ otu isi na-asị ara ka ịgbakwa n'ụmụ ndị ke ọgbakwa nna ha ọsịsọ. Agadi nwaanyị ama na gịnị? Na Rag Day ka ụmụ akwụkwọ na-eme, na ọ bụ na Rag Day ka ha na-eme. Kedu uru ụmụ akwụkwọ na-enweta? Nke mbụ, ọ na-eme ka ha mee gịnị? Nweta ego. Maka na mgbe ụfọdụ dịka m kwuru n'oge gara aga, aka ise aha otu, aka ise ọha ha otu. Enwere ọtụtụ ụmụ akwụkwọ ndị na nna ha enwe ka ọha ha, mana site na Rag Day ka ha na-eme gịnị? Enweta ego iji were zụrụ otu akwụkwọ maọbụ nke ọzọ, iji were kwụọ ụgwọ nwa maọbụ zụrụ otu ihe maọbụ ịbụ ọbụkwa nke ga-enyere agụmakwụkwọ ha aka na mahadum. Ọ na-enyere ụmụ akwụkwọ inweta ego maka na ọtụtụ mgbe ị na-ahụ ụfọdụ n'ime ha gacha Rag Day bata, ego ha na-enweta na-ebu ibu maka na ndị mmadụ mgbe ụfọdụ na-eme gịnị? Na-atụnyere ha. Ọbịapụtakwa ha na-atụnyere ha nke ọma. Ụfọdụ n'ime ha na-enweta ego buru ibu site na Rag Day. Ọ bụghị naanị nke ụmụ akwụkwọ na-ejikwa agwa ndị mmadụ ọ bụ ohere eji flex, ohere eji agwa ndị mmadụ na abanyegokwa mahadum, abụzi nwa akwụkwọ mahadum. Ọ ihe ha ji ya eme maka na mgbe ụfọdụ ịdị amata na nwa akwụkwọ ọbụla ị hụrụ na-eme Rag Day, ị mara na gịnị? Na ọ nọ mahadum. Mana mgbe ụfọdụ ọ bụrụ na ọtụtụ ndị mmadụ ka na-ele gị anya na ịbanyebe mahadum, ha hụzie ego ụbọchị Rag Day ka ị siri jikere, ka ị siri jikwa na-agaje n'ụzọ na-ayọ ndị mmadụ ego, na-eme ihe ọchị. Maka na mgbe ụfọdụ ha na-eme Rag Day, ọ bụ ihe ọchị ka ha na-eme. Maka na mgbe ụfọdụ ọ bụ ihe ọchị ka a na-eji anata ndị mmadụ ego. Imere otu onye ihe na-atọ ọchị otu ugboro maọbụ ugboro abụọ, ịhụ ya ọ chọghị inye gị ego, o wepụta ego nye gị. Ọkwa na ihe ọchị ndị a na-enye aka mgbe ụfọdụ inyere nwa akwụkwọ aka inweta ezigbo ego na Rag Day ya. Ụmụ akwụkwọ na-eji agba ndị mmadụ na ọha na eze si abanyego mahadum, abụzi nwa akwụkwọ mahadum. Ọ bụrụ na ime a na-abụ nwa akwụkwọ mahadum, matazie ya ugbu a. N'ihi gịnị? N'ihi na emewe Rag Day. Igbo ndị ọma, ọ ka bụkwa n'oge aṅụrị, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Ama na mgbe ọbụla hụrụ mkpa Wednesday niile, ọ bụ Campus Gist ka o si agagasị na mahadum bụ akụkọ na-eji abịa igwu n'otu ihe maọbụ ịbụọ na-agagasị na mahadum. Mana n'ụbọchị taa, ihe m na-elenye anya na ya bụ gịnị? Rag Day. Rag Day. Oge ahụ ụmụ akwụkwọ dị ya dịka ndị ara na-eyiri akwa dịcha mkpakara, akwa mechara mpịrị ịhụ ya, ị na-ajụsị biko kedu ebe si vọfụta akwa nke ha gara je nata ya ndị ara yiri n'ahụ ha. Ụbọchị a ha na-agagharị na-arịọ ego. Kedu uru ọ bara na ndụ ụmụ akwụkwọ? Kedu aka ọ na-enyere ụmụ akwụkwọ na agụmakwụkwọ? Ọ bụ ya bụ isiokwu m na-enye anya n'ụbọchị taa. M na-elenyekwa anya na gịnị? Ọtụtụ ihe ọjọọ dị iche iche ụmụ akwụkwọ jizi Rag Day na-eme. Maka ile anya n'ụbọchị taa, ihe ejiziri mara Rag Day abụkwa ihe eji mara. N'ihi gịnị? Ihe ọjọọ dị iche iche ụmụ akwụkwọ jizi Rag Day na-eme. Kedu otu ihe ọzọ bara uru ụmụ akwụkwọ na-eji Rag Day eme? Ọ bụ oge ha ji anata ngọzi dị iche iche. Ọ bụkwa oge ha ji anata onyinye dị iche iche. Ịnata ngọzi n'aka Chineke, ịnatakwa onyinye si n'aka Chukwu. Ọ bụ oge ha ji anata ngọzi dị iche iche, ọkachasị n'aka ndị mmadụ, ọkachasị n'aka ụmụ agadi nwoke na ụmụ agadi nwaanyị. Ndị Igbo kwenyere na otu onye anaghị azụ nwa. Igbo si na otu onye anaghị azụ nwa. Igbo si na onye ọbụla awụ naanị ya zụrụ nwa na-enwe ihe ọma mere ya. Naanị gị naanị zụọ nwa gị, nne, nna, dede na-ekiri m, ihe ọma emereghị gị. Otu onye a na-azụ nwa gị nwere ike na-eme ihe ọjọọ nọọ ya, onye agbata obi gị nọ nso enyere gị aka mee gịnị? Sị nna emekwela ihe ahụ ị na-eme.
ọ dị mma. Akwa ịhụrụ ya otu onye a na-azụ nwa, onye naanị ya zụrụ nwa enwe ihe ọma meri ya. Ọ bụ oge ụmụ akwụkwọ ji anata onyinye dị iche iche, ngọzi n'aka ndị enyi, ikwu na ibe dị iche iche, ọkachasị n'aka ndị agadi nwoke na ndị agadi nwaanyị, maka na ndị Igbo kwenyere ọ bụ naanị ndị Igbo, amakwa na ndị mba Afrịka kwenyere na ngọzi ndị agadi nwoke na ndị agadi nwaanyị na-apụ iche. Ngọzi ndị agadi nwoke na ndị agadi nwaanyị na-apụ iche. Ọ ya mere mgbe ụfọdụ iruo n'obodo dị iche iche, inyere agadi nwoke aka maọbụ nyere agadi nwaanyị mekarala nka aka, ọ gọzie gị, ngọzi ahụ na-arụ ọrụ, ngọzi ahụ na-apụ iche. Ọ bụ oge ha ji anata ngọzi na onyinye dị iche iche n'aka ndị mmadụ. Ọ bụ oge ụmụ ndị agadi nwoke na ndị agadi nwaanyị ji asị ha, nwa m ya dịrị gị na mma, gụọ gụta, ndị ọjọọ ahụ na gị, ihe ọbụla itinyere aka ọ ga-aga, akwụkwọ niile na-agụ na mahadum ọ ga-aga nke ọma. Ọ bụ oge ha ji anata ngọzi dị iche iche, ọ bụkwa oge ha ji anata onyinye dị iche iche. Igbo ndị ọma, anyị alọghachila azụ n'obere ezumike ahụ anyị gara. Ọ ka bụkwa oge aṅụrị, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn Campus Gist ka m ji bịa n'ụbọchị taa. Akụkọ ndị a na-agagasị na mahadum ndị dị n'ala anyị, maka na adịghị m agba aka abịa mgbe ọbụla m bịara, enwere m isiokwu m na-elenye anya ya. Isiokwu m na-elenye anya n'ụbọchị taa bụ gịnị? Rag Day nke ụmụ akwụkwọ na-eme na mahadum. Kedu uru ọ bara na ndụ ha? Kedu uru ha ji ya enwe? Kedu ka o si enyere ha aka na agụmakwụkwọ ha? Kedu kwa ihe ọjọọ dị iche iche ha ji ya na-eme? Ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere m, ekwuole m uru ọ bara na ndụ ụmụ akwụkwọ, ọtụtụ uru dị iche iche ha na-enweta na ya, ka o si enyere ha aka ịkwụ ụgwọ ọnwa, zụrụ akwụkwọ, maọbụ nyere nwa akwụkwọ ibe ha na-enwe ka ọha ha aka, nakwa ka ha si eji na-enyere ụmụ ogbenye aka, ndị nọ n'etiti anyị, ndị na-enwe ka ọha ha. Ugbu a, kedụzi ihe ọjọọ dị iche iche ụmụ akwụkwọ sizi na Rag Day eme? Unu mana mgbe ụfọdụ ụmụ akwụkwọ nọ na mahadum, echiche ka ha o nwere ka ha si echiche mgbe ụfọdụ, tupu gị chee ihu ha echeele, tupu gị chee echiche ọbụla ha ebulia gị ụzọ mee gịnị? Chee. Ụfọdụ jizi Rag Day ugbu a mere aka ọrụ, ụfọdụ jizi Rag Day mere aka ọrụ. Rag Day a na-eme ya, ọ na-awụkarị otu ugbene mgbe iji egosi ndị mmadụ na gịnị na ịbanyego na mahadum. Ha mekwana anya ha agagharịa, dịrị jikpara ka onye ara, were iko, were efere dị iche iche, were nkonko na-arịọgharị ego n'ụzọ, nke bụkwa nke ha ga-eji wee nyere agụmakwụkwọ ha aka. Mana n'ụbọchị taa ọ dịzi otu ahụ. Ị ga-ahụ nwa akwụkwọ taa o mega Rag Day, ịjọsị nne ọta ka ịbanyere mahadum, ihu ya echi o mekwara Rag Day, biko ọzọ taa ịbanyezi mahadum ụbọchị niile, maka na onye ọbụla hụrụ na-eme Rag Day na-egosikarị na gịnị, onye ahụ abanyego mahadum. Mahadum nke gị ị na-abanyezi ya ụbọchị niile? Ọ gị banye mahadum gị nke taa, ịbanye taa, ọ dị echi pụta, o rukwa nwanne echi ịbanye ọzọ. Ọ wụta ka isi agụ mahadum gị, maka na ọtụtụ ụmụ akwụkwọ ewerela Rag Day mere aka ọrụ. Ụbọchị niile ị na-ahụ ha n'ụzọ, ejikere ka onye ara, were nkonko dị iche iche na-agagharị na-arịọ ego. Ichee na gịnị? Ịmara ilewe anya nke ọma, ị ga na-ahụ ọtụtụ ihu mgbe niile na-agafe Rag Day. Ị na-ajụzi, biko Rag Day ọ bụzụ ụbọchị niile ka a na-eme ya? Ụmụ akwụkwọ ahapụla ihe ejiri mee ya na-emezi ihe ọzọ. Ọ bụrụ na nke ahụ Rag Day wụ maka inweta ego ya, i were ya nyere agụmakwụkwọ gị aka, enwe ihe ahụ ị chọrọ ịzụ ga-enyere agụmakwụkwọ gị aka, ọ wụrụ ihe eji ede ihe akwụkwọ maọbụ were mee nchọcha dị iche iche, i were ya mee gịnị? Tinye na agụmakwụkwọ gị. Mana ka ọ dị taa, ụmụ akwụkwọ dị etinyezi ego ha nwetara na Rag Day na agụmakwụkwọ ha, dị ejizi eme ihe ọbụla bara uru gbasara agụmakwụkwọ, kama ha ji eme gịnị? Ha were eje were mee oga n'ụlọ oriri na nkwari, gbarie ya ebe ahụ lọtawa. Ọzọ ihe ụmụ akwụkwọ jizi ego ha nwetara na Rag Day mee, ha ji etinyezi enyeziri ndị ogbenye aka, maka na iji ihe ya were nyere agụmakwụkwọ gị aka, i were ya nyere ndị ogbenye aka, ndị na-enwe ka ọha ha, i were ya nyere ha aka. Mana ọ dịzi otu ha n'ụbọchị taa. Ụmụ akwụkwọ jizi gịnị? Ejizi ya mere aka ọrụ, ejizi ọwụzọ aka ọrụ. Ọtụtụ n'ime ha, ọwụghị ha niile, ha jizi ya mere aka ọrụ iji Rag Day were na-agagharị ụbọchị niile were na-arị ego. Ha ịrọtacha ego ahụ a na-eji eme ihe ọma, ewere eje egwuo chandụ, ma o were kpọọ nwaanyị, makwa were eme gịnị? Gaa n'ụlọ akụ gbarie. Enweghị ihe bara uru ha na-eji ya emepụta.